Okwu ntabi ile a bụ nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa akwara akwa dị n'enu akwa. Ka m kwuzie ka anyị si ekwu ya. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa akwara akwa dị n'enu akwa. Give it to me. Ị mara okwu ntabi ile a, tinyere m ya n'akara na ị ma okwu ntabi ile a na ị makwa ka esi ekwu ya ọsịsọ. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa akwara akwa dị n'enu akwa. N'ọnụ oyibo, ọ pụtara na the woman that is sewing clothes is crying because the chicken laid eggs on top of the cloth that she's sewing that is on top of the bed. M ga-ekwukwa ya ọzọ. The woman that is sewing clothes is crying because the chicken laid eggs on top of the cloth that she's sewing that is on top of the bed. N'ọnụ oyibo, okwu ntabi ile a, n'ọnụ oyibo, ihe a na-akpọ ya bụ onomatopoeia, maka na o nwee alterations dịgasị na ya. Okwu niile a pụtara bụ ofu okwu, mana ọ depend na tone iji ekwu ya, ọ bụrụzie different meaning. So ihe a na-akpọ nke a bụ homophony, the same word but different meaning. Akwa, cry. Akwa, clothes. Akwa, eggs. Akwa, bed. So okwu niile a bụ ofu okwu, mana ọ bụcha different meaning. So ị malụ ka esi ekwu okwu a, biko kwuolu m ya ka m nụ. Ị nwekwa ike ime obere video gị na ịchọkwa ma nwakwa ma na ime ekwu ya.